ndị na-ege anyị ntị. Oge anyị ji agwa ụwa eziokwu akọwa mmiri. N'oge nke eziokwu a, ana m ekele onye ọbụla, ụmụ Chineke, ife mmụọ nsọ nke Chineke jite unu, na-edu unu, na-echu unu. Onye na-ekele unu bụ High Chief Priest Ebuka Obi, the High Chief Priest of Western Religion worldwide. Ana m ekele mmadụ na-asị unu bịa ka unu nụ n'eziokwu nke Chineke. Eziokwu ha dị n'oke nke ụwa wee ruo taa. Eziokwu ha dị eme mgbanwe, ma Chineke adị agbanwe agbanwe. Dịka Chukwu anyị adị agbanwe agbanwe, Chukwu ya dị agbanwe agbanwe. Udo dịrị ọnụ. Ife a ga-enere anya taata bụ ife gbasara Alaeze eluigwe na ọkụ ana mmụọ. Alaeze eluigwe na ọkụ ana mmụọ. Ọtụtụ ozi ma ọtụtụ nkụzi ga-anatagoro gbasara okwu a bụ Alaeze eluigwe na ọkụ ana mmụọ. Ndị bịara abịa na be anyị, the Westerners, our invaders, our colonizers, so-called the enemy of Africa, ndị achọghị ka anyị mara eziokwu a, bịa wee were akụkọ ifo a bụ akụkọ eluigwe na ọkụ ala mmụọ wee wetara anyị. Ofu ego a ka a ji wetakwa ife a na-akpọ onye nzọpụta na ekwensu. Mana ị na-eruo anya dịka o si dị n'eke, naturally, they are all orchestrated message, fabricated message, arranged by our enemies to deceive Africa mentally and spiritually. But today, we have known the truth again. Dịka anyị maara eziokwu a, anyị chọrọ ime ka ụwa na-anụ ya, ka ntị chọrọ ịnụ ife nụ, ka obi chọrọ nchegharị ya. Maka na akụkọ Alaeze eluigwe na ọkụ ala mmụọ eme na ọtụtụ ndị Afrịka na famazi onwefa, and o mere na ife ọjọọ ga-aka nkụ n'ụwa. Maka na ọ nọ ụwa ma eziokwu, mmadụ ya ama na ife na-emetara na ndụ ya na-echere ya, anaghịtakwa afọ ya na anụ arụ a. Ọ bụ ya ka eji ife na-akpọ karma and reincarnation, not Satan and Savior. The white men blocked that false message about Satan and Savior, which is eschatology. But we base on the truth. Nke a na-akpọ omume mmadụ na alụlụ ụwa. Karma means action, which comprises negative action and positive action. Then reincarnation means to rebirth, to come to the world again through birth. A na-akpọ ya ịmụ ọzọ or ịlọ ụwa if you may. So taa, anyị ga-akpa maka Alaeze eluigwe a kwakụziri anyị na ọkụ ala mmụọ. Si ebe a metụta ife gbasara reincarnation, karma and reincarnation aka nwa obere. Ọ gịnị bụ Alaeze eluigwe na ọkụ ala mmụọ? Anọ m ebe a na-agwa gị dịka nwa Chineke, onye abịara egwu ụwa eziokwu, na enwero ebe bụ eluigwe ma ebe ọkụ ala mmụọ dị, established by God or created by God. There is no geographical location of heaven or hell created by God. But what we have here on earth is condition of life, which implies good condition and bad condition. Ọnọdụ ọma na ọnọdụ nhụsi anya. Ọnọdụ ọma na ọnọdụ nhụsi anya a bụ Chukwu na-enye mmadụ, let alone ndị gbajere Satan. Mmadụ na-enweta ọnọdụ a site na ndụ ọ na-ebi, site na omume ọ na-eme. Ị na-eme ife ọma, ịbanye n'ọnọdụ ọma, na-enweta uru ọma. Akwụkwọ nsọ anyị bụ nkọmi, akwụkwọ nsọ na-efe otu chi, ndị na-efe Chineke iru na iru, the special letter from God, akwụkwọ mkpụta nke amamife. O mere ka amata sị, dị mma, mee mma, na ihe ọma ga-abụ ụgwọ ọrụ gị.
so ọ dịka na-enebe anyị n'ihe gbasara alaeze eluigwe na ọkụ ala mmụọ biko onye chagwara anyị mmese na akwụkwọ nsọ anya bụ nkọmi ka anyị wee neba anya ịmata eziokwu na alaeze eluigwe na ọkụ ala mmụọ ha na-ekwu ebe ọ dịrị ụzagwa m na o nweghị ebe Chukwu kere iche debe n'ife nwere ọnọdụ ngosi anya na ọnọdụ ọma ka anyị gaa n'akwụkwọ nsọ anyị bụ nkọmi na ngalaba a na-akpọ Second Catechism question 53 page 253 ajụjụ 53 were na ajụjụ 54 ọ dị n'ibe akwụkwọ 253 o wee jụọ ajụjụ ebe a sị olee ebe ka alaeze eluigwe dị ọzụza ya alaeze eluigwe ọ alaeze Chineke ife ji tinye eluigwe aka okwe ndị ọgbara ọfụ nghọta ife na-akọwa alaeze Chineke nke o kere debe ebe niile o kere eke sọ ndọma ga-eri uru alaeze a ndị ọjọọ ga-ata ife metara ọ sị alaeze Chineke dị n'ụwa ebe ọbụla ebikọtara n'ịhụnanya na ezi omume n'ịdị n'otu n'obi ụtọ nke ahụ isi ike na ndiju afọ bụ alaeze Chineke. I take it again. Alaeze Chineke dị n'ụwa ebe ọbụla ebikọtara na ịhụnanya na ezi omume na ịdị n'otu n'obi ụtọ na ahụ isi ike na nke ndiju afọ bụ alaeze Chineke. Nke a bụ alaeze Chineke. N'ebe ahụ ibi, at that your comfort home, at that your village, at that your community, at that your town, in that your country, in that your continent, ịnọdụ ha n'ebe ọbụla, wherever you are, and living a righteous life, that your righteousness will attract the positivity of nature to you. Ọ ga-ebutere ọnọdụ ọma mgbe gị nọ na alaeze Chineke. Ọ sị na ebe ọbụla ebikọtala ọnụ n'ịhụnanya n'otu obi, ebe kwuo n'anya ukwu adịrọ, ebe ịkpa asị adịrọ, ebe ire otu adịrọ, ebe nyanya adịrọ, ebe a na-eriju afọ na ebe a bụ gịnị alaeze Chineke. So ọ bụrụ na ebe ihe na-anụ na gị na nwunye gị ubi n'udo, gị na ụmụ gị ubi n'udo, gị na ndị agbata obi gị bi n'udo, gị na ụmụnne gị ubi n'udo, ị nọ na alaeze Chukwu. Maka ebe udo dị, ebe ịfụnanya dị ka udo na-adị, ebe udo dị ka ọganihu na-adị, ebe a ka Chineke na-arụ ọrụ ịfụnanya ka o ji bụrụ ezi nna na ndị ahụ bụ ndị ezi omume. Ka anyị gaa n'iru ajụjụ ọzọ wee sị olee ebe bụ ọkụ ala mmụọ? Ọzụzụ ọkụ ala mmụọ dị n'ụwa n'ebe ọbụla esemokwu, ịkpa asị, adịghị n'otu, ibu agha na ihe ọjọọ niile jupụtara bụ ọkụ ala mmụọ. Ebe ọbụla ebi na esemokwu, ịlụ otu, ịkpa asị, ịkpa oke, ekwuru n'anya ukwu, ndị a ife ụkọ, ebe a bụ gịnị ọkụ ala mmụọ. Ọ gịnị butere ọnọdụ niile dị otu a? Ife butere ọnọdụ niile dị otu a ife ọjọọ ndị a bi ebe a na-eme, ma onye a bi ebe a na-eme ịkpọghọtara ya ife ọjọọ. Mgbe ahụ efu onye ahụ ọ dịghị ọrịa nke ọ na-arịa nke ọzọ. Ọ bụ ọrịa niile ma aka wee bịa. Ọrịa na-abịa n'ụzọ dị iche iche. Enwe ọrịa nwere ike ịbịa maka ife ị na-eri, your consumption, your intake, your diet. O nwere ọrịa nwere ike ịbịa n'ife ị na-eme na arụ gị.
o nwere ọrịa ọzọ nwere ike ịbịara onye a n'ife onye a metala mmụọ a Chineke nyere ihe na-edu ya agbahapụ ya ife ọjọọ dị iche iche wepụbibi ya aka ọjọọ. Onye na-eme ebi ndụ ezighi ezi, ndụ adịghị ọcha, ndụ ekwuru n'anya ukwu, ndụ irotu, ndụ ikpe oke, ndụ imegbu mmadụ, ndụ ịnara mmadụ ife n'ike, ndụ igbu mmadụ, onye ahụ mgbe okwu a ga-abịa onye na-eme ọbịara ndị ụfọdụ ha point by accusing figure to one person or the other, even the imaginary concept called Satan na onye na-eme ha. Mana o nwere ike iji onwe ya jụ kedu ụdị ndụ m na-ebi, kedu ụdị omen na-eme. Ọkwa ndị ụfọdụ na-afụ nke ha kịta ọ bụghị ife ome na ndụ nke a dịka m gwara ụlọ naanị ụwa a bụ eji alọ na ụwa mmadụ na ụwa mmụọ. O nwere mmadụ ga-emecha onye rite ugwu ebe a ma ife ọma ma ife ọjọọ, o ji echigheta ubidokwa ebe ọ kwụsịrị, because our past life reflect our present life. O nwere onye emechi ife ọma n'ụwa ọnwụnwụ otozubughị ogo ịba na ndebuchi, the board of ancestors, the white men call it the saints. Onye tozubughị ogo n'ibe ebe a ọ ga-echighekwa azụ ọzọ ịda na-eri uru ife ọma ome na ịrụzu ọrụ nke kwesịrị ọ ya alụ na ịmazi ife kwesịrị ọ ya ama, nke bụ the state of perfection, ntozu oke. Otu a ka ọdụ onye mere ife ọjọọ rie nne, onye mere ife ọjọọ rie nne ọnwụọ, ọ ga-abịakwa n'ụwa ọzọ ịbịa taa ahụhụ ife ahụ o metara. Mgbe ọ na-ata ahụhụ a mgbakọ nọ n'ọkụ ala mmụọ. O nwere ndị na-adụ ndụ n'ụwa bịatawa ahụ nke ife ha metara. Dịka nna ife ji kwuo okwu wee sị ụwa m mbụ ụwa m asaa na anya ebinye aka n'ife ọjọọ. Ọ bụrụ na anyị ma na anyị na-abịa ụwa na ife meta n'ụwa na a ga-abịakwa iru uru ya ma ọ bụ ịta ahụ ya, ọ ga-eme anyị wepụ aka n'ife ọjọọ. Mana onye ọcha bịa nye ndị mmadụ akụkọ eluigwe na ọkụ ala mmụọ na imechi ife ọ bụrụ ife ọma enwuzi jekwuche gị n'eluigwe nke ịtọ nke a mana ọ dị ha adị iruzie ebe a gana ga na-ekekọ na-erikọ ebe afọ na mkpa adịghọ, ebe ọnwa adịghọ, ebe agụụ adịghọ, ebe ife ọjọọ adịghọ. Mana onye ọcha na-agwa gị ife ada akwado ije eluigwe echi ya, maka na mgbe agụụ na-egbu ha pefa fe ejebe ha eluigwe ma ọ sị ka agụụ gbuo ka fa jebe eluigwe ebe afọ adịghọ. Fe ọgbanata na Afrịka go to your Bible, ọ na akwụkwọ ndị Juu, akwụkwọ ndị ọcha ji bịa ghọrị ndị Afrịka one of the wicked weapon, one of the most dangerous weapon. Maka weapon nke ọ na-egbu anụ arụ ọsịsọ, ọ na-ebido n'ime mmụọ, ogbuo mmụọ mmadụ, ogbuchaa mmụọ onye a o wee mee reflect na anụ arụ, onye a tụfuo ọnọdụ ya. Ana m abịa n'ebe a na-ekwu ịgwa na onye ọcha dere Baịbụl butere na ọha bụ ọsọ eluigwe. Dịka nkọwa m na-enye n'ihe gbasara ọkụ ala mmụọ kewu ọnọdụ nhụsi anya, ị na-anya n'ụwa taa ị ga-afụ ndị ngwọrọ, fụ ndị isi, fụ ndị ogbe, fụkwuo ndị ọrịa ọjọọ dị iche iche dakwasịrị. Ụdị ọrịa ndị a ọtụtụ mgbe ọ na-awụ ife si n'aka mmụọ, ife si n'aka ife onye a metara. N'akwụkwọ nsọ anyị bụ nkọmi n'ebe a na-akpọ nkọwa ịlọ, o nwere ebe akwụkwọ nsọ anyị gwara ya n'ime nkọwa ịlọ ụwa ọ sị n'ọdụ ọtụtụ ndị bịara ụwa taa ụwa ọjọọ, ọsọ ndị dị otu a bụ ndị jiri ile nkọfa ile ha kwutọọ ọtụtụ ndị mmadụ, were ile ha gbasaa nne na nwa, wepụ ọdụmma ada na nne, wepụ ịhụnanya dị n'etiti nwanne na nwanne, gbasaa enyi na enyi, ọsị nha chịta agbụrụ na abụọ kọkọta ha isi n'ile ha. Ọzọ ndị dị otu a na mgbe ọzọ ha ya abịa ụwa n'ụdị ndị dị otu a ka ekekere ụwa na-eji ide ogbi akwụ ụgwọ. Onye bịara ụwa nwunye gị ile, ike dị n'ile, there's power in your tongue to serve mankind, to help your fellow human being. You use that your tongue to create disunity,
to create enmity between son and father, between children and their parents, between the siblings, between relations, between tribes. Also, this type of people, in their next incarnation, nature will pay them back with death and death. So, ka anyị ghọta na akwụkwọ anyị na eziokwu gwara na ala eze eluigwe n'ụwa, ọkụ ala mmụọ dị n'ụwa, n'ọbụ ọnọdụ ọma n'ọnọdụ isi anya. That is condition of life. Na ka m bịa n'ife gbasara onye ọcha kọrọ gị maka eluigwe. Onye ọcha bịara dee Baịbụl gwa na nwere ebe bụ eluigwe nke ịtọ, ebe Chineke bi ya na ndị mmụọ ozi, na ọ na-eme ezi omume anyị nwụọ na anyị ejikwu Chineke ebe ahụ, anyị na ya na-awa na-ada anyị na-aṅụrị. Mana ọ na-eme ife ọjọọ ngwa ebe ọzọ o kere ụwa ọkụ ala mmụọ, ebe ndị mmehie ya eje dịka ekwensu mata ha, a na-ekwensu ejebe ha na ọdọ ọkụ. Achọghị m ịkọwa maka ihe gbasara ekwensu taa na ọdọrọ ya dị na ọdụrụ mana otu mbọsị anya kpanga. Then ndị agha jezie n'ọkụ ala mmụọ ha na-ekwensu ọdịba ọkụ, a na-agba ha ebighị ebi, forgotten that God is ever present. Ọ na-afa chetara na Chineke na ebe niile oge mana Chukwu so na n'ime ọkụ ala mmụọ na ọnụ nwere ebe Chukwu furu ọkụ n'ọsọ ndị mmehie ya na-ewute ekwensu. Ogosa Chineke nọzi ebe niile oge niile. But remember and have it at the back of your mind that God is ever present. God is very, very anthropomorphic. Ọ na ebe niile oge niile. O bụ ụzọ na n'ime obi gị, ọ nọ n'ime ife na okere eke, o juru ụwa niile, ọnya bụ ike juru ụwa. So onwe ebe onye edewodo ọnọdụ ahụ na onye ọcha na-agwa ahụ maka eluigwe wee dee Baịbụl gwa akwadobe onwe na na-eje eluigwe. O nwere na ohere dị, o nwere mba asatọ ebe a ifu ka ha si bata. Mgbe ndị ọcha batara, ndị buru ụzọ bata be anyị a wee kọọrọ anyị wee nye anyị igwe eji enyo ifebede anya bụ ndị Pentikọstal, ndị na-akpọ ndị Assemblies of God. Mgbe ha bịa na Igbo ọ na n'Afrịka, o nwere ife eji enyo ife a microscope. Ha sechara unu pere ọnụ tile unu mara mma nye onye Afrịka si na-enyo n'ebe a ube Chineke ebe ọ ya eje na ọnwụnwọ ya hapụ akụnkụ nwara akụnkụ gwara ife efu. Na-akụzi anya nkụzi ka anyị dị anya n'eluigwe were obi ebukọsọ na anyị na-eje n'igwe ka anyị wepụ anya n'ala wepụ anya na be anyị. Ya ka ụfọdụ ji zụtara ha ahụ ndị na-agba ọsọ n'igwe, ndị omenelu na ahazi ndị omenala. Wee na-ajụ onye Igbo iburu egwu gara ala kere ebe ya n'ọgbọ ya. Cheta na nna anyị fasị na nwa anya n'elu nwa amara ife, mana nwa sị na nwa na anya ruru ya na nwa m ife. So na mụnwa na-agwa gị ife a bụ nwa anya ruru anya ruo gị ala, iwee kpọ n'ibe nna gị ife, kpọọ ife nketa nke gị ife. Maka onye ọcha gwa gị na-eme anya n'elu na akụkụ ụwa ife efu, onye Afrịka na-ede anya n'elu, onye ọcha na-ede anya n'ala, na-ebukọ your mineral resources because we are blessed by nature. Naturally, Africa are the highest people. God blessed us with abundant mineral resources, both liquid and solid minerals. Name them, but few. Crude oil, gold, silver, copper, brass, diamond, coal, rubber, cocoa, bitter cola, cola nut. Even they are not very, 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 very essential. Agwa ife ji cocoa alụpụta itie mkpu. Agwa ife ji rọba, ọ ebe a ka enwere ukwu osisi a na-akpọ panadol. Ndị ọcha chọrọ ya bịa. Ebe a ka enwere ife na-akpọ bitter cola. Agwa ife ji bitter cola alụ nwa ọgwụ bụ na-aṅụ. Ma cola nut anyị na-ata ata. Agwa uru ọba, ọ dị so medicinal. Ọ bụ ife niile ndị agwa ọcha dịgara anya wee sị na hapụ ndị Afrịka na Chukwu gozi ndị Afrịka karịa fọma. Mfa wee bata bịa gbawa anyị uru, gbagide anyị uru. Emechasị na fama agbazi anyị uru. Na fa akụpụtago njin eji akọzi ife ọgụ. Na fa ga-eje bịara gbuo akọ na uche anyị.
ka anyị nebe anya n'eluigwe ha wee nwee ike iwekwara ife anyị nwere be anyị ana anyị dị ike ọkpọ kana mgbe anyị abịa deceive chi anyị kwalịcha anyị na anyị eji aka anyị na-ewepụtara fa those mineral resources onyecha ebe ebe na-akọrọ anyị maka eluigwe wekọrọ akụ na ụba Chukwu ji gozie anyị ebe a jee rụọ paradise na be nna ya n'Europe. Ihe eji obodo oyibo taa, when you want to travel to abroad, Western country, you will go many stages. If care is not taken, after those stages, they will cancel your journey. But I have a better n'ime ọfịa. Why ha ji eme na ha mana ha bego, they have looted all our mineral resources. Will you go paradise? So when we bata na Eze-Ana lụlụ ga-esiri gị ike. Ọ na-emeghị na-ebe sọsọ niile eje eluigwe na-ene anya eluigwe na-agba ọsọ eluigwe. Onye Afrịka ịkpara aka kịta jụọ kelee ebumnobi ya na ndụ ọ na ọ sị heaven at last. Ya na-agba ọsọ eluigwe. Na ife ya ji hapụ ife be nna ya na-emebisi be nna ya na-akọtọ ndị ichie be nna ya na-akọtọ mmụọdụ be nna ya na-akọtọ ife nketa nke bụ na ya na-agba ọsọ eluigwe. Mana ọ na ife niile ahụ ịhapụrụ na onyecha ji indirectly na-ewe na-anabefa. Onyecha bịara ebe a gwa na mmụọ niile doburu bụ ekwensu unu kpọọ ha alụsị afọ alụsọ aha mmụọ onyecha gwa na ha bụ ekwensu gụpụta ebe ahụ pụta ebe ahụ onyecha jikwa one ka mgbe mbụ ha na-ebunye n'ike taa ha na-abịazi ego ya ego mmadụ na-ego ife abaghị uru wee na-ajụ onye ọcha ị nwere unu ebe a na-apaki ekwensu iji abịa ebukọ mmadụ bụ anyị ebunaba ụnụ gwa anyị na-ekwensu. Onye ọcha gwa na mmadụ bụ unu bụ ekwensu ka debere mmụọ nke dum na befa intact. Never a time in history we've heard that the white men destroyed their own deities. Never a time. Because the deity of Diana, the Benedictina of Ephesus, is still intact in Ephesus till death. The deity of Esther, who named Easter time, Easter festival, okay, the intact na Rome. The deity of Mars and rest of them can on ebe honor. Ka Aba in Mecca ka dị ebe ọ dị. Kedu ka esi gwa na owuwe nna ahụ ekwensu? Mana Maria dị asọ, Esther ka dị pitiri with Maria. Kedu ka esi gwa na mmadụ bụ unu bụ ekwensu ikwere? Onye chọrọ wetara mmụọ bịa na Baịbụl obi bịa bụ unu. The Roman, the Westerns, wee sị gị efe na ife ọ na-akpụrụ akpụ nke esere ese nke atụrụ atụ oyiyi ọbụla nke dị n'elu na ana n'okpuru ya ọgụgụ na-agwara gị ife a ka ibupụ ike ngachigo onwe ebe ịkpụrụ nna ahụ iwepụ ya but anyị ma nke ọma na anya dị efe ụmụ ife a efe ife a na-akpọ ife a bụ eriprika ọ bụ an article of faith. Ọgụdị meziri ma onye gbara n'ọba ekwensu gefe na ife akpụrụ ochigha kpụọ mmadụ ya dị asọ kpụọ Josef dị asọ kpụọ St. Peter dị asọ kpụọ St. Christopher dị asọ kpụọ St. Timothy dị asọ ọ sịghị efe na ife ejiri aka mee ochigha lụọ klos lụọ fingerlozi lụọ scapula lụọ chaplet chụtara gị mgbe na-ajụ onye Igbo. It's a high time for we to face reality, not all this imagination. Let's face fact. Think, rethink. Chee echiche ka ị nata unu ịkpọ ife gị ife. Onye ọcha dị elu na-akụ nkụ ụwa bụ ife efu. So na Baịbụl Chukwu delie na mmụọ nsọ dere Baịbụl ka ọ mee ka ị mata mmụọ nsọ ede akwụkwọ. Onye na-ede akwụkwọ nwere ike ide akwụkwọ out of spiritual inspirations na onye enweghị obi ahụ dịka akwụkwọ nsọ nka njide aka ebe a ịyafe akụkọ agha na ịyafe akụkọ mmadụ na nwa ibe dị ọkpara ịma afọ akụkọ nna ịdị na nwa ya ịma afọ akụkọ nwanne ịnụ nwanne bụ akụkọ arụ na anaba anyị mana ife ndadị na Baịbụl gbasịchọ onye okwute chọrọ ya. Onye dere ife a butere gị nke mbụ na omenala ndị Juu nke Igbo anyị gara akpọ New Testament bụlọ
Even the Romans by Constantine deal with ironical mind, with deceitful mind to deceive Africans. Tupu enwe ha bụ otu onwe ha bụ ọfụ ka Chukwu dị nya ka otu aka na dị wee ruo ebie. E wee dere ya ebe ahụ wee gwa gị na akụnụba nke ụwa bụ ife efu na ọ ga-adị ka ịnyịnya ibu ịga n'anya aga dam ọgaranya ịba n'ezi ije n'igwe ahụ. It will be more easier for a camel to pass through the eyes of it's very easy for a camel to pass through the eyes of the needle than a rich man to enter heaven. When we are doing church, in the Bible, the Santa Fe publishing company found the richest publishing company in the world. That means how you doing it. The people who the author of King James Bible, who the palace of King James in England, they are the richest people. That money is the root of all evil. People are going in the Bible. They go boom, boom, can Johnny. But no, the law was now Kuchineke. The child, the Santa Fe. Buri ebiara bani. Nye Bible sigi nye yego. Mbologunjo. Onye Africa na tuna. Also they go mbologunjo. All phone lesi gelesi. All other gadgets, electronic gadgets, all maintenance, buru bia ba elesi anya elesi. Mana okwu Chineke. Ọ na-elesi ba gị elesi. Onye ho gị n'efu. Mana onye nwanne nwoke egbu ya n'efu. Go wee zọpụta gị. Mgbe na-agwa gị onye Igbo, ọ dịghị onye a ga-egbu wee zọpụta gị. Ife imere n'ụwa ga-enye gị nzọpụta, nye gị ọnọdụ ọma. Ife ime n'ụwa ga-enye gị ọnọdụ ọjọọ. Maka ọ na Chukwu ji ndụ mmadụ azọpụta mmadụ. So also our heroes killed by our invaders, our mothers, our sisters, our fathers killed by our invaders during slave trade. Those are of Africa, my of the one. I want to choose your own mother as up to one. Then none knife, then knife, then the decay, then Zanya, this more, and the Chabumbo Habatara. We call off from what is a commodity teacher. Those are of the one, but with your own mother as of the mother. I want to choose your own mother as of the mother. Kill my home wine, natural greener passion. In our blood today, G up across desert, Sahara Desert. Now, whereby in a year, fear. Don't get social media. Every one which are upon for failure due to the Sahara Desert. Educated, you more. Kelma can de Ubo happen, they told Jimmy, is a mini cross. Nuquan million. Kelma can de Buna Ubo Mini when a jet America, Banabo, only Kabulo, a Buria Milli. To wait your barrel, not so to any. That's what you wear, but I have a barrel. Chetana to see you with a mother. To see you with a man, fetch an way for it to kill somebody. For him to atone you from your sins. Can make a matter. That name Jesus. But scam when you're traveling. I am in favor of Jesus. I am another satanic cause established by Ignatius of Loya. Can make Mwalu no to Amona Maha go down to history. Because if you don't know history, you can't know your past. And if you don't know your past, you can't know your present. And there's no way you can arrange your future. One million is constant John Hawkins. Buwebia na an Africa ebo mbo. Ife de nenu ewu Jesus the Savior. By what about no Jesus? Ebe akụkọ Jesus no bido. Edere Jesus the Savior. Mgbe ọ batara n'Africa, o si bụrụ ndị Africa sa na o nwere onye bụ onye nzọpụta. Na ụgbọ na-eje eluigwe na onye ọ na-abara n'ụgbọ a n'eluigwe ka ọ na-eje ebe afụfụ adịghọ, ebe mkpagbu adịghọ, ebe agụụ adịghọ, ebe ọrịa adịghọ, na ife ndị na amara mmụọ nsọ.
ndị obere obi the weak minds wee bajuo n'ụgbọ thousands of them ma ndị ahụ ma onwe ha jidesi ana nna ya ike jidesi chi ha ike ekweba n'ụgbọ mgbe ụgbọ nupụrụ njem ebe ndị afụrụ onwe ha ọzọ na Amerịka ebido lesiba ha ndị Asia country Asia minor Far East n'afọ ohu mgbe a ka some group chetara na ghọtara onwe fa fa wee commit ibe na-akpọ massive suicide fa wee bụrụ onwe je tụba na mmiri sị kama ha ya nọ n'obodo a bụrụ ohu na onye ọzọ ka ha baa na mmiri ebe mmiri buru ha wee bibiri anọ mmiri ebu ha wee chi ya maka mana ha nwụrụ ka ha nachi ya wee bịara incarnate na Africa. They killed themselves. Chukwu ejighị obi ndị agha na mmụọ ha gbapụta ụwa ka anyị jụọ onwe anyị ajụjụ onye ọcha na-agba agha na Jizọs na-abịa so soon, very soon kwado onwe gị ije eluigwe. Onye ọcha na-emere ụmụ ya arrangement ka ha esi wee bi ndụ ha ka ọ dụrụ fa mma 2000 years to come. 2000 years to come onye ọcha emechana arrangement ma ndị ya chi ha be ha mee ife ya dụrụ ụmụ ha mma ka na-ewere ife dobe anyị a je na-alụ anaeze be ha ka ọnọdụ wee dụrụ ụmụ fa mma. Ọ bụrụ na ị na-anya ife a na-akpọ Liverpool team a na-akpọ Liverpool, ọ bụ ego a gbatara n'ohu back John Hawken and Queen Elizabeth, the enemy of Africa. Ego ha gbatara n'ohu ebe ka a ji mepe that company a na-akpọ Liverpool team. Taa ewu one of the fan. Ego eleta na nne na nna ya. Ha gwara na nna ha mere ife ọjọọ na ha na-erite akụ nna ha kpatara n'aka ọba. Akụ nna ha kpatara na mmegbu ha na-erite taa nga kpụbara nna ha ndị ọjọọ. No, ọkọ ndị mụrụ nna ya, so ọkọ ndị mụrụ nna ya. Ị na-ekpebi na ancestral spirit, I cast you, I bind you. The deities in your land, I cast you, I bind you. The rivers in your life, I cast you, I bind you. Mmiri dubu na ọba ekwensu. Mani na-esi ebe a jee Israel, ikute river Jordan. Na-egwu egwu beside mmiri nzọpụta mmiri na-agwọ ọrịa, mmiri dubu na alụ nke ekwensu. Agwa m ndị Afrịka nata n'ụlọ. Ọ na mmiri dubu anyị mmiri ma mmụta, nwa na mmụta nọ na beside na river Jordan, na mmiri niile dubefa. E nwere ofu pastọ so na mmụọ mmiri, mfede mmụọ nọ na mmiri iwu mmụọ si n'igwe wee chutu, wee jee n'ụwa na Eze-Ana osimiri. Ị mara usoro na be ndị ọcha, a na iku ha mmiri nwee ṅụọ na-ekwensu. I were sie nri ekwensu ka iji esi nri, ma achọrọ m imekọrọ maka taa na ekwensu ebiwo na mmiri. Ka na-abịa n'ụwa enwere mmụọ nwee mmụọ ọjọọ, nwee mmadụ ọnwa nwee mmadụ ọjọọ. Akwụkwọ nsọ a bụ nkọ mesịrị na ọ dịghị ife dị iche n'etiti mmadụ ọma na mmụọ ọjọọ. Ọ dịghị ife dị iche n'etiti mmadụ ọjọọ na mmụọ ọ dịghị ife dị iche n'etiti mmụọ ọma na mmadụ ọma. Ọ dịghị ife dị iche n'etiti mmụọ ọjọọ na mmadụ ọjọọ. Mmadụ ọjọọ ga-eji mmụọ ọjọọ arụ ọrụ, mmadụ ọma ga-eji mmụọ ọma arụ ọrụ. So ị na-ekwute a heaven at last, ị na-agba ọsọ eluigwe n'ikpe na Jizọs ka ndị ọha ajụjụ. Kedu maka ndị agha nọchagolu ndụ na-echebe buru aka a wee bịa so ndị agha na Chineke afịa. Ajụ ọzọ nna jụ, maka anyị nwa ndị nọkịta fụrụ eziokwu a wee jide eziokwu a bụrụ na onwe ibe dịka onye nzọpụta ibe azọpụta mmadụ ole ị na-eme ga-enye gị ọnọdụ ya anọ. Damisi Chineke luzuo na Chineke ọ na-agba lose game. Kedu maka ndị Asia country, ndị Far East, ndị ekwuore n'akụkụ egwu abụọ Christians. Kedu maka ndị Muslims? Think twice. Chegharịa. Muslims ka n'ọnụọgụ n'ụwa than Christians. Ahapịa ije China, Chinese abụọ Christians. Japans abụọ Christians. Ndị India abụọ Christians. And many others. Na Chineke guzoro ndị a ebe na-agwa m. Achọghị m ịgata aka so much. Mana ọcha na-aghọ gị aghụghọ so na ego bụ mgbe ọgwụ njọ si ya n'ọba nsị ka akwa alụkpata ego na ịkpata ego nọ n'ọkụ ala mmụọ. Mana ife dị mkpa kele usoro iji kpata ya. How do you make your money? Money works with blood. Money is second God, the physical God. Inwe ego ịkpata n'aka kwụ ọtọ,
mkpa dịrị ịfụ na egwu na-egbo mkpa na ọ nọ ka onye inye aka. Onye inye aka kacha onye inye aka bụ Chineke. Ụfọdụ so n'inye aka ego. The highest helper, the comforter, is God. But money is one of the helpers, the physical helper. So iji ya, onye ka akwụkwọ nsọ ji si n'ebe ọ na-eriju afọ, n'ebe a na-ezi Chineke. Osozi eji ekpe ego n'aka ọbara ka a gbasara gị. Maka na ekpe ego n'aka ọbara ma n'ụzọ ezi ezi ma na mmadụ nke ego ahịa agba ọbara, maka akwụkwọ nsọ bụ komisarị na akụ na ụba nke na-esiri n'aka Chineke nọ n'ala obi mmiri, mana akụ na ụba nke Chukwu jiri amara wee nye mmadụ nọ na-eduda obi ma nye ọnọdụ ọma. So kpee ego ma kpee n'ụzọ ziri ezi. Tata Pastor na-agwa Jesus is coming so soon. Mana ije na permanent site ya foundation o mere ebe a 50 years 100 years agbapepa ma enwebe crack. Pastor na-agwa Jesus is coming so soon. Money is the root of all evil. Ọ na-anaghị tithe. Ya na offering, ị na-eso seed. O nwere private jet. Ọ na-ekele others, the second private jet. Ọ na-designer shoes, designer clothes. Ụmụ ya na-agba the highest motor. Nwunye na-agba the highest jeep. Ma akụkụ ụwa ife efu. And ọgaranya ya bee eluigwe. Ya mi sị ha eruzukwana n'eluigwe, Chineke eruzuo na onye Afrịka ga ịbata n'ezi echiche. So n'ife na-eme ka anyị mata ebe a bụ na ndụ ị na-ebi ka Chukwu ga-ejikwa ụgwọ na eze eluigwe dị n'ụwa, akwala mmadụ n'ụwa. Ọ bụ ka ji nwee egwu anyị na-agụ n'ofe nsọ anyị sị, alaeze eluigwe dị n'ụwa, ọkụ ala mmụọ dị n'ụwa, ihe ọma ị na-eme dị n'ụwa, ihe ọjọọ ị na-eme dị n'ụwa. Cheta na mgbe ịlụ ọrụ ụwa, ụgwọ ọrụ ị ga-ebu ụzọ nata bụ ihe ụwa mbụ, n'ime maọbụ ime mma maọbụ ime njọ. Ụgwọ ọrụ ị ga-ebu ụzọ nata bụ ihe ụwa mbụ. Onye na-achọ ịlụ ụwa ọma, sepụ aka gị n'ihe ọjọọ. Ọ bụ ihe ọjọọ na-eweta mmadụ ịhụsi anya n'ụwa. Cheta na mgbe ịlụ ọrụ ụwa, ụgwọ ọrụ ị ga-ebu ụzọ nata bụ ihe ụwa mbụ. Ọ bụrụ ịnụrụ egwu atụgharịa uche, sepụ aka n'ihe ọjọọ, maka na n'ụwa ị ga-eri ụgwọ ife imere, ebe ụwa ọzọ ị ga-eri ụgwọ ihe imere, maka na-abịa ụwa. Mana ịkpọ onye ụka ọbịa, ndị a ndị bịara abịa be anyị, ndị anya ukwu bịara iri ife anyị, ndị na-achọ ebe ha edebeghị ife, ịkpa ha aka n'ọnụ, maka na ndị ọcha edufie na ha sị gị na akụ nke ụwa bụ ife efu, mana ị na-ya na ome ha niile efu na onwe onye ime ya na-agba ọsọ eluigwe. Fada kwa achọ Chukwu ka ha ji achọ Jizọs anyị n'ụlọ ụka, kwere na-achọ ebe ọ ya adọrọ ya mma. Maka ekwuola anya ọtụtụ ugbo sị na ịbịa n'ụlọ ụka ndị ọbịa, the Hero Christians, ịfụ na nwa agbọghọ ifuru ebe ahụ nọ na-achọ ebe ụmụ okorobịa nọ, onye ka ya mụọ dị ụmụ okorobịa akapụ, ụmụ okorobịa ji ife ha. Iji ebe a fụ ụmụ okorobịa, ha na-achọ impọta, onye nyere ha aka na ndụ, onye nwere ike ibu ihe afịa, onye ha nwere ike igwu wayo. Ijee n'ụlọ ụka ọbịa fụ ndị nne maọbụ ndị nna, onwezi ọzọ na-agba ebe a n'ọka afọ na ya dị pọnchọ ka e wee nwike ịbịa nye befitting burial and funeral. Ka fada afọ na ya na-abịa, ma ọ pastọ afọ na ya na-abịa, ma ọkọchukwu afọ na ya na-abịakwa, na ya kwesịrị ike ka mbọsọ ọ ya masị na onye nka na kwesịrị ike, mana ife kwesịrị ike n'ụka ịnwụ a ga-eme clearance ego mgbọrọgwụ njọ. Mana ịnwụ onye ụka ya bịa ọfọ nwa obere ma ego na obere so mee clearance emeghị mana ya bịakwa. Onye enweghị ego anwụọ, onye je n'ihe ma kwa ya ya bụ katkist. Mana ekpere ebe ego dị, onye ka na-akpa anwụ ebe ego dị, bishọp ya eso bịa ibi ebe a ma ụkọchukwu eziri ezi ma nke ezighi ezi ma ndị sista eziri ma ndị ezi ma amụrụ onye ọnya eji envelopu dị ime wee na onye Igbo uche ruo ya na tụụnụ mgbịrịgbọ na-akụ kịta, unu na-eti mkpu n'ikuku na-asị onye Igbo na tụụnụ gbadawa ọsọ eluigwe na anya na anabe nna gị, dozie anabe nna gị, idozie anabe na ọ ga-adịrị gị mma. Ọ mee ka anyị ji gwegwu sị bụ
ọ bụ onye mere ife anyị ji agụ egwu na-asị bulu ụzọ chọọ chi nke ala nna anyị n'ezi omume ya ọ ga-agọzi gị. Bulu ụzọ chọọ chi nke ala nna anyị n'ezi omume ya ọ ga-agọzi gị. Buru ụzọ chọọ chi nke ala nna gị. Na mba niile nwere chi. Buru ụzọ chọọ chi nke ala nna gị. Were ife nketa Chukwu nye na be nna wee jere onwe ụzọ onye ka onye ọcha chọrọ wee bịa. Taata mana onye ọcha na-achịrịta anyị na Naịjirịa ebe a. All this is ma election ma selection a na-eme iche na ọ na-eme na nkịtị. Ọ bụ onye ha chọrọ ya aba n'ebe ahụ. Onye ọcha, the white men, the westerners, fama ekwe ka onye dị capable, a competent man bụ ebe ahụ. Fama ekwe ka onye bụ ya na nna ya n'obi bụ ebe ahụ. Maka ma na ọ ya eme ọgụ n'obi fa. Onye ha eti ebe a onye ma na a weak person. An ex-convict. Onye mara eti ebe ahụ o bute ego dobe anya bunatara ha be ha. Ọ bịa mee na ọ na-eme onye ha tiri nye na ha eme arrangement. Nwere Naijiria na-agba mmiri. A Naijiria akụnụba sụrụ ahịa n'ime ya. Naijiria nwere ife eji adụ ndụ. Ọ bụrụ na anyị were ife dobe anyị jebere onwe anyị aka, anyị ada akwụ average Naijiria ụgwọ ọnwa. Opeka from 18 years. Mana being that na anyị ka nọ n'oru ime mmụọ, because ọnwụ na anyị echighi azụ kpọchigha chi nke na nna anyị, fee Chineke na ụdị o si do anyị anya, kpọọ ife nketa anyị, kwụsịrị ịgba ọsọ n'igwe, nyere anyị na Israel, ọgwụ ọfụ na obodo ọfụ. Anyị akwụsịghị ya, gee ntị, anyị anọgide n'oru. Maka onye ọcha na-eme ọbịa ebe ọ chọọ a weak person nye ka ọ chịba anyị. Ana ọ chịba anyị na ha eje mee biznes, ekwu na eje gbata mbibi. Mbibi ha na-eje agbata iche na-enwe ife ji emere ụlọ. Agbatakwa mbibi ha, nha ndị ohi ekechi ebe adịkwakwuo ya ahụ na World Bank na Western country. Ọ na-anakwa be ha. Watch ya, all the presidents anyị nwere ebe a zuru ohi, ha na-ama mgbe ego ha na-abata ma ha nwere ike ịgwụ ụlọ. Ma gụnụ mezie megidekwa chọpụta mfe eriri izi elu na mgbada anyị unu emekwa buchighakwa ya ebe ahụ. Mgbe na-ajụ onye Igbo ị na-agba ọsọ eluigwe wee gwa na eluigwe ị na-eje ewu Jerusalem. Mgbe mbụ ndị abịa akọ aka nne na nna anyị fa ama na Jerusalem dị n'ụwa n'ọdụ n'Israel. Oge a nọ think ebe 18 something or 1933 if I'm not mistaken. Mgbe ha ka ebu ndị nna anyị fa wee ruo n'ebe a na-akpọ Israel. Ha wee na-ewefu Jerusalem city na gate. Nhazi wow, ọ na-eluigwe ka ya nụ ọgụ ọrụ. Ife agbafagharị. Oge abatazi n'ime Jerusalem city, ife afụrụ ebe ahụ sọsọ ebe a nọ na paakị ngwa ọgụ, ngwa agha. Taata ị na-agba ọsọ Jerusalem ọfụ na eluigwe ọfụ nke ihe je na-enwụọ. Gee ntị nke ọma. Onye Israel na-agwa gị ịnọ ebe a na-arịọ chi nke Israel, chi nke Abraham, chi nke Jacob bịa zọpụtara na ana Naijiria. Na mkpagbu politicians na-akpagbu anyị. Na mkpagbu terrorists na-akpagbu anyị. Na mkpagbu our enemy. All the humiliation and suppression from our leaders and the other people. We are now invoking the God of Israel, the God of Abraham, Isaac, and Jacob. Remember, when you face Israel with blood, they face you with blood. They don't call their God. But you are here in Africa, invoking or inviting the God of Israel to save you. How could it be possible? Israel na-akpa na nsọ, Jerusalem na-akpa na nsọ, bụ ebe a na-egbu ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa n'ọnụ egbe, n'ọnụ mma agha. Israel na-akpọ ndị nke Chukwu ndị na-asọ ana nsọ, jee n'ibe ha na-eme ndị Palestine, ka ha na-egbu ha in quantity. Asọ n'ọgọdụ mma, anaghị ekpebere ka enwe ọgụ. Mana anọzi ebe a, ife na-eme na-achọ chi nke Israel ka ọ bịa zọpụta ya, chi nke Abraham, Isaac and Jacob, chi nke Chirac, Mishak and Abednego ka a bịa zọpụta ya ebe a. Kpọọ chi nke nna ha na nna ha nwere chi,
chi gị anwụ anwụ kpọọ chi nke gị. O nwere ofu egwu na-atọgbu m onwe m na-agụkarị nke na-asị alụsị niile ndị dị n'ala ọzọ anyị agaghị efekwa ha ọzọ. Alụsị niile ndị dị n'ala ọzọ anyị agaghị efekwa ha ọzọ. Naanị Chukwu ka m ga-efe, naanị Chukwu ka m ga-efe, onye kere ụwa ka m ga-efe, ka m ga-efe, ka m ga-efe. Onye nna ha fere Chukwu, nna ha efeghị alụsị ndị Juu, maka ịmụ na ya wee or Jehovah, which is Jah or Java, bụ a deity, a ferocious deity. Mmụọ eji eje ọgụ, alụsị eji eje ọgụ. Na-eme Izrel chụ ije gbusi mba n'ọrụ onwe ha, ha eburu igbe ọgbụgba ndụ ya. Gịnị na igbe ọgbụgba ndụ ahụ? The 12 stones representing the 12 tribes of Israel and the staff of Elon, mbala Elon nke nwe ọfọ Elon. Taata ịchọrọ isi ofu nna gị ọkụ, chefuo na ọfọ na Baịbụl, nọmba 17:1. Duba anyị ga-afụ maka ọfọ, mana ọ bụghị ife mbikọta. Now, ị na-ayọ chi nke Izrel ka ọ bịa zọpụta gị ebe a, chefuo na chi ahụ bụ alụsị kpọrọ onwe chi nke egwu na nke anya ukwu. Ibe na Baịbụl efe ịyafụ ebe dere na o nwere mmụọ ọjọọ. 1 Samuel 19:9 ọsị mmụọ ọjọọ nke Jehova wee baa Sọl ime na ube dị n'akụkụ ya, na David ji aka na-akpọrọ ya ụbọ akwara. Mmụọ ọjọọ nke Jehova wee baa Sọl ime, o wee mara ube ketụde David na mgbidi. David wezenarịrị iri ya. Mmefu dị mmụọ dị etu ya, chi anyị na-efe nwụrụ mmụọ ọjọọ, kama na ife o nwere ụbọ na ife mere ka ejikwu ya ụgwọ ime m iri ya ma ime njiri ya nje. Ọ gịnị ka m na-ekwu? Onye Afrịka agbazina ọsọ n'igwe, ịhụpụtara ya na n'Izrel, gbaa na be nna gị ife ka na be nna gị gọzie gị, gbaa ife nketa gị ife ka ife nketa gị wee bara gị uru. Taata onye Igbo achọghịzi iji ntị nụta ife dị ka ukwu ogirisi, ukwu ọjị, ukwu akpụ, ukwu ọfọ, mkpụrụ ọjị. Igbo achọghịzi iji ntị ya, ukwu akwụ ojukwu. Taa onye Igbo na-achọ olive oil. Olive oil onye ọcha nụcha na wesi ife dị mkpa n'ime pụtaziere gị chaft. Taa ị na-agba mbọ na-agba ọsọ n'ọnya ka ị eji wee gwụọ onwe gị. Mana akwụ ojukwu ya dị more medicinal and hermetic, very very hermetic than olive oil. Taa ụmụ onye ya afọ akwụ ojukwu ogbu ekwuo na-ekwensu. Ife ukwu dara bego dalọm igbu na-ekwensu, pastọ agwa na-ekwensu. Ngwu ị na-eji egbu na-ekwensu, ichebere na ife na-akpọ ngwu enwere ike bụ na ọ na-eme nna ha kwadocha ebe ha je na o nwere ike chukwu nyere ngwu o ji edo hermetic. O ji ebe a je kwadocha ife a jeje mma ukwu nzu mee ife ọya mekwuo ife ọya kwuo na-eji anaghị isi ije magwa ife ndị ọzọ ya eme. Maka na ahịa dịka Baịbụl ụnụ gwara ụnụ na ahịa were ndị doro tụpụ nkịta iro mma bịa n'ebe ahụ nna ha kwuchi ife ahụ ekwu ebe ahụ n'ife ahụ eme ma ihe jebe mba kwuo akụkụ ka ha egbu ụkpaka ojecha ọya ejicha ma nata maka ọmụchukwu debere na-ejere anyị ozi. Taata ukwu akpụ uwe ekwensu, chefuo na onye ajọ mmụọ na-achụ, onye ajọ mmadụ na-achụ nọọ akpụ na-aghọ mgbọ. Na ị na-emekwa akpụ chukwu nyere unu bụ ụnụ, onye gbaraghị mgbọ akpụ anaghị ejide were gbachighara onye ahụ. Taata ụnụ gbara ya ekwensu na-achọ God of Abraham, God of Isaac, God of Jacob ka ọ zọpụta ụlọ. Gee ntị nke ọma onye Igbo, achọ ka ịnata unu ka ịkpụ ife nna gị ife ka o wee gọzie ya. Ọ bụrụ na anyị gaba n'ilu ịkọwala ụnụ ife gbasara ife ndị ọcha mere anyị chi ga-eji chi ga-abụ, mana achọ ka nye ụnụ nwa obere gbalịa okwu a, tụnye okwu a n'obi gị, chegharịa uche ka ịfụ na ife na Afrịka nwere ife karịa ndị mba ọzọ.
maka anyị bụ ọkpara Chineke. Chukwu gọzie unu ka Chineke anyị bụ onye na-enye ndụ na-echekwaba ndụ, onye na-agọzi ndị ezi omume ma na-ata ndị ajọ omume afọ ka ọrụ ha siri dị, were ịfụnanya dị nsọ gọzie ndị ezi omume ma nyere ndị ajọ omume aka ka fa chegharịa ajọ omume ha na ndị chọrọ ichegharị. Gọziela anyị otu onye n'ime ndị nzọpụta onye na anyị na Oraifite bụ Ogbuefi Eze-Ana tubelu, maka ọ na-arụsi ọrụ ike ịfụ na-azọpụtara ala Igbo na ife doro ndị ụwa mma. Ana m arịọ unu na a na-eturu Eziokwu TV, ọ na-inwe dikoda a na-akpọ SatView, gaa gote ya na taa. Ịbịakwu anyị nso, ịbịakwu ndị Eziokwu TV nso, fa ga-enye gị dikoda inwe ike ịda anụ eziokwu dị iche iche, nke ya nụbụrụ mbụ, nke mabụrụ mbụ, ka e wee mee ka isi n'olu nke ama nwa wee pụọ. Because when you know the truth will set you free from the bondage of ignorance, and it will free you from all these moronic morons, all these religious trumpeters, all these orchestras that play the orchestrated sermon. Ọ ga-eme ka ị nwere onwe gị. Ka Chineke anyị were ọkụ ife mmụọ nsọ ya chebe ma dube ụlọ ka ọnọdụ unu wee dị maka akọ na mbụ, ugbu a na mgbe niile ebighị ebi.